Ikpe mazikwa na anyị ncha, ikpe mara anyị ncha, maka na ndị Igbo na-ekwenye na ọ bụ na ịsụzi oyibo na ijere akwụkwọ, ịghọtago? Enwezieli ya wee na-ekewa anyị. Ije ebe dịka Abuja, onwe onye Igbo nọ n'ọrụ oyibo nwetara isi, ije ka ị kelee nye uche ya bụrụ na ị bịara iyi ya ayịyọ isi ya, "Kedu?" Ọ sị gị, "Fine." "Kedu mama?" Maka mama, "She's fine." Oyibo niile a bụ ka ị wee na-abịa na nso, ghọtago? Mana ị na-enye anya ọfụma, ebe na ala ka anyị na-apụ. Maka gịnị? Hausa na ya, Yoruba nọdị ya, Igbo nọdị ya. Ọ dị mma enwere ka anyị mekọta oyibo ka anyị mereri ya ndị ọ bụ asụsụ ha. Ee, ọkala anyị mma na anyị mebere ibe eji wee mara anyị. Asụsụ Igbo amaka. Ana m asụ oyibo ọfụma, ana m ekwu ya ekwe, mana abịa n'asụsụ Igbo a, ejiri m ya egwu egwu. Ọ gịnị ka ị na-ekwu? Ee. Anyị ma ka o si adị. Maka na ịbịa ebe ọbụla ị nọ, asụsụ ị ga-egosi ebe isi gosi ma ebe anyị na-ekwu, ma ọ na-enyekwa gị aṅụrị, ebube ọ dịkwa ya, ịghọtago? Ebe ọbụla ọ bụrụ na na-enene ibe onyonyo